Akụkọ mbe na eze mmụọ. Ifochakpi wụọ, ifochakpi wụọ. O ruru otu mgbe ruo ụwa ka na-ebido. Elu ka bụ ala ọsa. A ka nwere okpo n'okpuru osisi ụkwa. Ngwere ka na-aga abụọ. Mgbe ahụ, mbe onye amamihe gara na be eze mmụọ ịkpọtụrụ ya. Dịka omenala si dị, eze mmụọ bupụtara ọgwụ ọjị. N'ime ya, o tinyere okwute kama ọjị. Ọ gwara mbe ka ọ gọzie ọjị. O mere nke a iji nwalee mbe onye amamihe. Mbe elee ihe a fufee n'isi, gwa eze mmụọ sị ya, biko bunye m ala n'isi, imesịa aga m agọzi ya bụ ọjị. Eze mmụọ ji olu nwayọọ saa ya, anaghị ebu ala n'isi. Mbe asagwara ya si okwute abụghị ọjị. Ka nke a gasịrị, eze mmụọ ekpebie ịnwale mbe ọzọ. O nyere mbe ego kịrịkịrị ka ọ zụta mmanya ngwọ n'ahịa nkwọ na-abịa n'ihu. Ọ gwara mbe sị, ịzụta mmanya, butere m ya n'ụlọ m. O nyere mbe ntụziaka ndị a: ị gaghị abịa n'ụtụtụ, ehihie ma ọ bụ n'abalị. Gbamgbam chekecheke, gbamgbam chekecheke, gbamgbam. Ị gaghị etinye mmanya ahụ n'udu ma ọ bụ mbele. Gbamgbam chekecheke, gbamgbam chekecheke, gbamgbam. Ị gaghị eme ka mmanya ju eju ma ọ bụ ejughị eju. Gbamgbam chekecheke, gbamgbam chekecheke, gbamgbam. Ị gaghị esi ụzọ mmiri, ụzọ ọhịa ma ọ bụ oke ọhịa abịa n'ụlọ m. Gbamgbam chekecheke, gbamgbam chekecheke, gbamgbam. Ihe a bụ oke nnwale. Mbe ekwe. Mgbe ụbọchị ahịa nkwọ ruru, mbe zụtara mmanya ngwọ tinye ya n'ikwe. Mbe si ụzọ mmiri wara n'udu mmiri jee ụlọ eze mmụọ. Otu aka abalị chọrọ ịbọchị, mbe akụ aka n'ọnụ ụzọ eze mmụọ. Otu a ka mbe si gafee nnwale ndị ahụ eze mmụọ nyere ya. Eze mmụọ kpe, mana ọ fọrọ otu ihe mbe kwesịrị imezu. Ya bụ, ma mmanya o juru eju ejughị. Mbe gbabere ikwe mmanya wee jụọ eze mmụọ, ikwe mmanya a o juru eju ka ọ bụ na o jughị eju? Eze mmụọ amaghị nke ọ ga-ekwu, maka na o nwere akụkụ nke juru eju na akụkụ nke na-ejughị eju. Ihe agbagwojuru eze mmụọ anya. Chai, mbe! Igbo sị, akọ bụ ndụ. Igbo ndị ọma na ndị ihe Igbo na-amasị, udo dịrị unu, ya dịkwara unu mma, unu na ezinụlọ unu. Mụbaanụ, rienụ, zụọnụ, nyekwe ibu n'aka. Ya gazie. Ifochakpi wụọ.